Amụ amụ amụ. Eh? Amụ m Amụ. amụ amụ m. Amụ togo ihe. Ee. Ị sị ihe ewe amụ. Ee, Bishop. Close your leg. Mechilata ụkwụ gị. Mechilata ụkwụ gị. Tele Rosanna. Enyi sị ihe ewe amụ. Bishop amụ m. I jikwa ahụ. Ee. Ị sị? Ee, eji m ahụ, eji m ahụ. Enyi aga m ụlọ ọgwụ. See, come. Ị gacha ha. Etrit. Esh. M nidiri lab result gị. Ị nụrụ ihe m metụ ụkwụ gị Chineke agba gị ọkụ. Close that your leg. Close that your leg. Asị gị close that your leg. Chineke agba gị ọkụ. Nwa onye ka ị chọsị mkpa gị nga iwere iwere amụ iwere ihe eme dọkpụ ihe gị onye n'ahụ. Remove that your hand there. Asị gị ntụ remove that your hand there. Ọ bụrụ ada nne gị na-aga ịhụ nwoke pa ihe ị ga-akpa ihe ahụ. Onye riri eri. Look at ihe mmadụ pa n'ahụ. Ibi adịghị gị then gịnị nwe ihe nọ dị ọwarị ụkwụ gị sị mba then ihe eto toruo like this gịnị ka ị rụwa ịbịa ebe a Anọ m na shop. Good afternoon, sir. ihe mbụ gị bịa ebe a Yes, sir. Ọ mbụ m bịara. Ana m anụ ihe ị na-ekwu. Ọ mbụ m bịa ebe ọ my first time. Your first time. Yes, sir. Achọ m ọchị from you. Ị dịla ready ịga ije di? Yes, sir. Ị dịla ready ịga ije di? Yes, sir. Yes, sir. Adịgo m ready ịga ije di. Gbalite volume phone gị ahụ. Agbalitego m ya. Oya, dewe phone ahụ n'ala gị ebili ọtọ gị lara m azụ. Okay, sir. Ị ma ihe wụ idewe phone n'ala ga alara m azụ. Eh? Ị ma ihe wụ idewe phone n'ala ga alara m azụ. Sorry, sir. Sorry. Achọ m ka ọkụ na-acha m n'anya. Ọkụ ahụ achakwala m n'anya. Ọkụ ahụ achakwala m n'anya. Ifurula ara na ifurula ara na ọ dịla gị ka ifu ihe ụmụ nwoke na-achọ. Ele onye nwụrụ na family unu iji gaa yiri akwa wake keeping bịa interview ya? Onye nwụrụ na family unu iji gaa were akwa wake keeping bịa here? Onwe onye nwụrụ then ele ihe iji were akwa wake keeping bịa interview? Ọ wụ akwa wake keeping. Enya iyi bluetooth na ntị. Ana m anụ ihe ị na-ekwu. Wepụ casing phone gị ahụ, wepụ ihe ahụ iji cover phone gị. Remove that thing iji cover phone gị. Turn azụ. Look at. Asị gị turn azụ gị kpọrọ gị bịa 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 rugharị ga m ka nwanyị oru ọbara. Turn azụ gị kpọrọ gị na-erugharị ga m ka nwanyị. Turn azụ gị kpọrọ Chineke agba gị ọkụ. Look at. Nweghị ike gị bịa nga bịa bịa atọ na arịga m up and down. Ị na-anọ nga aghọrọ m fan. Ị chọrọ ịnọ nga aghọrọ m fan. Phone gị na-ada ada. Phone gị daga adaga bịa mechie phone a. Bịa mechie phone a. Turn azụ. Were reverse bịa. Bịa phone gị a, gịnị kwatu gị phone a? Gịnị kwatu gị phone a? Sorry, sir. Ndozie ya ọfụma. Eze gị agbacha okpoko okpoko bịara nga atakọchi gị turn azụ gị turn azụ gị were reverse bịa ka a ga-azụrụ bra eji foam foam pad cha asị gị turn azụ m sị gị turn azụ this guy nwa bingo. Lee anya, m ga-ebutu gị n'ala na ma phone a mee that thing again. Phone a mee that thing again, m ga-ebutu gị n'ala na. Sorry, sir. Sorry, sir. Sorry. Oh, ka ndị obi ọkụ. Ịma ọ glass, so ọ na-amị amị. Tọ n'azụ, Chineke agbaghị ọkụ. Ọ glass anya amị amị. A glass a na-amị amị. Ejila ego gị zulie phone. Nwa bingo. Were reverse bịa. Were reverse bịa. Irile half cut n'elu. Onye eriri eri. A glass anya amị amị. Lee ka o si agaga ka onye panshi n'ike. Lee reverse asị gị bịa gị ka na-aga nnọọ ka mmụọ mmụọ na-apụ apụ. Ịbịalanụ na nke dibịa. Ịbịalanụ na nke dibịa. Were reverse bịa gị na-abịa nnọọ ka onye gara na nke dibịa ga gwọ ọgwụ. Nwa bingo nwụrụ anwụ. Were reverse bịa. Akụkọ AI. Were reverse bịa. M sị gị were azụ bịa. Were azụ bịa. Lewe anya front. Lewe anya front. Artist. Artist. Oh yeah, look at. Ahịa wụ. Iji gwa unu enwe nke n'ime unu enwe nke gara secondary school ma primary. Unu pụta unu ekele ma artist ga na-amụ nkwụ n'ala pam. Artist ga na-amụ nkwụ n'ala pam. Ọ ka unu hụ. Inter-house sports ibe gị mere nwe nke ị mere. Inter-house sports ibe gị mechara nwe nke ị mere. Artist Chineke agbaghị ọkụ artist. Artist. Artist akụkọ gbasaa ya tụrụtịa na window adọmarala ahụ gị ụkwụ welie ya welie ya elu tụkwasị ya na wall ọwụ ya tụkwasị ya na wall artist nkịtị ka ị na-estretịrị m ụkwụ ịbịara ọmụgwọ ịbịara ịsa nwa a mụrụ ọhụrụ ahụ artist onye riri eri artist artist akụkọ ee ka ewe atọ gị na bed nke a wụ nga niile egherele n'oge nga niile wu waghom waghom ele secondary school na ị gara ele school na ị gara ee bịa were phone gị bịa were phone gị onye artist bịa were phone gị igbo ịbịa nga merụọ m ahụ were phone gị echi ọcha ahụ ya remove you here I'm not joking with you I remove you here I'm not joking with you ordinary reverse asị gị bịa ga na-abịaga ka onye si na be dibịa apụtaga ga na-abịaga ka onye si na be dibịa apụtaga artist nkịtị ụkwụ gị eruole na wall naanị artist ụmụaka ibe gị ma ụmụ nwaanyị ibe gị mere nga ụkwụ gị eruchala wall na wall ahụ na ọ dị ya anọ onye riri eri maka chichi pim ya bring you down bring you down na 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 ọ iji gbara adọmara na gị ụkwụ ị ga-awa ọkụkọ ị ga-awa ọkụkọ a ga-eta gị by legs by laps adọsa gị chicken broiler gbara na nwaanyị artist nkịtị mahụ Esh, wepụ camera na ọkụ wepụ camera na ọkụ nọrọ close to that window mepee that window mepee that window nọrọ close to that window onye riri mepee that window nwa bingo nwụrụ anwụ nọrọ close to window nọrọ close to window ma ahụ ihu gị otu ọ dị reverse nkịta asị gị bịa gaa na-abịa ka onye shiba onye gara na be dibịa asị a ga-weta ọkụkọ o jighị ego ọkụkọ yara afọ nwa bingo nwụrụ anwụ face window ahụ mee ka ihu gị nọrọ na window mee ka ihu gị nọrọ na window nọrọ like that nọrọ like that n'otu ọ dị kwagbu ihu nnọọ ka ụmụ nwaanyị ndị nkwere iwe onye ebe ana m anụ ihe ị na-ekwu ana m anụ ihe ị na-ekwu Abụ m onye Enugu steeti, onye Enugu steeti. Ebe na Enugu? Oji River. Ebe na Oji River? Uni. Ma ị ga-ekwuchi okwu I bring you down and if I bring you down I'm sorry If you, I will not bring you back here again. Ma ị ga-ekwuchi okwu ike. Sorry, sir. Wepụ aka n'okpuru phone gị dewe phone gị ahụ welie ya elu ka m na-ahụ gị. Na-ekwusi okwu ike. Ebe na Uli. Sọsọ ebe a ka m ma sir. Ị wụ onye Oji River, Enugu steeti, Uli. Enwe ebe ọzọ ị ma. Local gọọmenti unu wụ gịnị? Local gọọmenti gị wụ gịnị? Oji River sir. You see? Ị mahụ your local gọọmenti? Aka m si abroad maka Ị mahụ your local gọọmenti? Etoro m na Naịjirịa sir. Ị toro ebe? Ha? Na Ghana ka m to. Hell. Ọkwa ị ma sị a swapụrụ gị aswapụ. Ị ma sị a just nọ swapụ gị from hospital to from na hospital ka a nọ kugharịa gị. Ị hụrụ otu ekugharị gị ekugharị ọ ya mere ma ihe gwa artist. Artist ka were ụkwụ malie elu ma mpa. Asị gị aba turn gị na-aga front. Ị ma sị ekugharị gị ekugharị n'ụlọ ọgwụ itohu na Naịjirịa. Gbega aka mma gị na mpa gị ọ dị ndụ? Yes, sir. Eh? Yes, sir. Ọkwa ị ma na ihe ọbụla m mere ebe a na-aba na social media niile m gaa n'iru. Yes, sir. Ị dị afọ ole? Adị m 27 years, sir. Kwusie okwu ike, ana m anụ ihe ị na-ekwu. Ị dị afọ ole? Adị m 27, 27. Ị dị 27. What year ka a mụrụ gị? Amụrụ m na 1999. Mma gị na mpa gị dị ndụ? Yes, sir. Ị maghị onye ebe ị wụ? Ị gara secondary school? Yes, sir. Ka ebe ị gara secondary school? Ebe m gụrụ secondary school bụ na Ghana. Na Ghana. Na Ghana. Ebe ka i si na-watch m? Nigeria. Ị nọ Naijiria. Ọ ya kpọọ mma gị na phone ma ọ ga-ekpọ mpa gị ka m onye ị wụ ma ekutere gị ekute ma azụrụ gị azụ. Call one of them. Kpọọ ofu onye na family unu now. Kpọọ mma gị ma mpa gị. Akwa ha dị ndụ. Akwa mma gị na mpa gị dị ndụ. Yes, sir. Eh? Yes, Ọ ya sir. kpọọ otu onye n'ime ha. Don't make me ime m iwe here ma ebutu gị here. Kpọọ mma gị ma mpa gị. Iya speak out. Eh? Nọmba mọmi m dị off. Kpọọ mpa gị, kpọọ mpa gị, nọmba mpa gị ga-adị on. Kpọọ mpa gị ebe nọmba mma gị dị off. N'otu ihu ya dị. Ụmụachị ndị a gachara nnọọ gaa mee na Esh, listen, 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 listen. Ịda na ịkpọrọ mma gị na kpọọ mpa gị ma mma gị. Two things ga-ejụọ ha ma a mụrụ gị through incubator ma ọ bụ ma ekugharị gị ekugharị ma azụrụ gị azụ. You need to know this thing. Kpọọ your mother na ma your father ga-ejụọ ha ma ọ bụ ba ihe a eh, IVF ka eji mụọ gị. Ask them because ị maghị jụọ ya ma ọ wụ village ka ọ wụ IVF village. Kpọọ ha na jụọ ha. Nọmba mpa m adịghị aga aga. Nọmba mma gị aga ha, nọmba mpa gị aga ha. Yes, sir. Eh? A na ịmahụ village gị. A na ị chọrọ ịlụ di. Eh? Yes, sir. Yes, sir. Ị sị ka m yes sir, yes sir, yes sir. Ị chọrọ ịlụ di is okay. Ị gbala akwụla mbụ? No, sir. Nụ gị no sir here ma agba gị aka ntị. Otu isi gị yiri isi beans. Nụ gị no sir na ma agba gị aka ntị. Na ma ma aswapụrụ gị aswapụ. Bịara nga yes sir, yes sir. Nụ gị that yes sir here again. Me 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 kwubi okwu n'isi gị. Lekpa ihu isi gị dị nnọọ ka nshị nshị mmadụ abụọ agadi nwoke nyụrụ. Lekpa ihu isi gị yiri nshị nshị agadi nwoke nyụrụ. Bịara nga yes sir, yes sir. Onye riri eri. Gịnị ka ị na-arụ? Abụ m teacher, sir. Ị teach ga which class? Primary ka university ka secondary? Primary, sir. Primary. What is a pronoun? Teacher, what is a pronoun? A pronoun is an action verb. Come on, get out of this place.